Ụtụtụ ọma ụmụ aja n'Igbo. Ụtụtụ ọma ụmụ ada na ụmụ ọkpụ. Chimu agbara nwaanyị oke nwaanyị obodo aka ugo agha. Asị m Chimu ụtụtụ ọma. N'ụtụtụ afọ tata ka ọ mara anyị mma. M wee sị tata bụ ụbọchị ndị ọdịnala na omenala. Tata na-akọwa maka ala. Ndị niile amụrụ tata bụ afọ. Asị m ka afịa tata zụtara anyị ndụ, zụtara anyị arụ ike. Ihe akụ na ihe enwe ka anyị na-ayọ n'aka chi anyị. M wee na-asị egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkụkwa. Anazikwa ihe na-asị nkụkwa kịta nọ egbe bere ugo bere nke si ibe ya ebe na egosi ya ka ọ ji ebe. Chi ekwukwena. Ọ na-awụ ikuku bugharịa ọdụ igwe amara na chi ekwu. M wee sị ka m were ụtụtụ tata nwaanyị maka na oke ọkpa na-akwachi ya ma ha na-ekwu. M were ụtụtụ agwa tata were kụzie ihe maka na ọtụtụ n'ime anyị amarọ na ihe niile pụlitere n'aja n'Igbo bụ ọgwụ. M wee buru ụzọ na-asị ndị niile amụrụ tata bụ afọ, Mgbaafọ, Okeafọ, Nwaafọ. Asị m ka afịa tata bụ afọ ka ọ fọtara anyị ndụ, fọtara anyị ihe ọma, ya fọgbuoro anyị ndị iro anyị, fọpụrụ anyị ndị amoosu, fọgbuoro anyị ndị ajọ mmadụ, ndị akanogori, ya fọgbuoro anyị uke, ọdachi, ihe ọbụla iwe ya ebutere anyị uke, mfọpụ. Unu n'anya, ọmụwa bụ nwaada Ijele onye gboo, Chukwudị mma ofe egbu aja ọhịa, aja n'Igbo ka mbụ, ada ndị mbụ na ndị egede. M wee were ohere a wee sị ka m kụziere unu ọgwụ maka na ọtụtụ n'ime anyị na-ata afụfụ. Ọtụtụ n'ime anyị na-ata afụfụ na-ayagasị ọya dị iche iche. Ọ na-abụ na-akụzikwa ọdịnala ma na-akụzikwa nke ya na-agwọ mmadụ. Abụ m onye hụrụ ihe ndị gboo n'anya. Unu n'anya unu ahụ na nna anọkarị ebe ahịhịa dị maka na ahịhịa unu hụchara ha ncha bụsi ọgwụ. Mgbọrọgwụ ahịhịa na mgbọrọgwụ dịcha n'ọhịa ha ncha bụ ọgwụ. Ya ka m ji wee sị ka m bido na nke a. Ihe m na-ekwu, ihe m na-achọ ịkụzi n'ụtụtụ a bụ maka anya, ndị na-enwe anya mgbu. Ọ dị ihe ụzọ ihe na-abụ eji achụ anya mgbu. Ya ka m sị ka m kụzie ka m wee nyere aka. Asịghị m unu nye m ego, enweghị ihe nsi unu nye m, mana ka m kụzie ihe ọbụla bụ ihe ya azọ ndụ. Enyere m ya nwanwe onyinye na-anaghị m ego, nwa ya akụzikwere ya unu na-anaghị unu ego. Unu n'anya n'ihe amụnwa bụ mgbankwọ bụ n'aka unu afụ nke anụnwa wa abacha akpụ abụtara n'ubi, nke anụnwa wa akwụkwọ ogirisi, nke anụnwa wa ogiri ụgba, nke anụnwa wa onions, yabasị. Ihe a bụ ihe ndị na-achụgasị anya mgbu, ndị na-ekpu ugogbe anya. Ama m na ọtụtụ ga-asị na ọ dị lokal, mana hapụgodi nke na ọ dị lokal ma ọ hapụ ihe nlecha. Ekene abụrụ m onye ọ na-awụ ọ na-akụzi ihe onyeghị na-eji onwe ya were enene ya. Mma eji onwe m wee nene ya ka unu wee fụ na ọ nara egbu mmadụ. Mmaghị enye unu nke na-egbu kama mma enye unu nke na-agwọ unu. Maka na ọtụtụ n'ime anyị na-abụ ha na-akụzi ihe nke a na-agwọ nka, nke a na-agwọ nka, ha enye ha egosi ebe ha na-aṅụ ya ka e wee mara turu na ọ dịrọ ha mfụ. M wee sị ka m were ohere a wee gosi unu nka. Ụmụnne m na ụmụnna m, ma nwoke dị ya ma nwaanyị dị ya, na-enụ nke a bụ ogiri ụgba. Nke a bụ ogiri ụgba maka ụmụnne m na-aya anya mgbu. Nke a bụ ogiri ụgba na ya ogiri ụgba. Ọtụtụ n'ime anyị na-asị na mba ogiri na-esi isi, ogiri na-eme nke a ka mmadụ si ga-aracha ogiri. Ogiri bụ ọgwụ anya, ọ na-agwọ anya. Nke anụnwa wụ yabasị. Iweta ya
gaa ebechapụ ya azụ ya, saa ya asa. Ha na-abụ na-agwọ anya. O nweghị kemikal dị na ha na-abụ. Ọ natural things eji agwọ anya ka ọwụ. Ya ka o ji adị mma achọ ndị Igbo be anyị ihe niile ọgwụ na ha ji esi nri na-abụsị ọgwụ. Ogiri a ifuru kịta ọ na-abụ ya ka eji etinye ya n'ofe. Ọ magi ndị Igbo ka ọwụ. O nwekwuru ọrụ ọ na-arụkwu n'ime ite ofe ahụ abụrụ sọsọ inye ya ụtọ, which is na ọ na-agwọ anya mgbu. Ogiri a ifuru ebe ọ nakwa ha na-egbu mmadụ. Lee ya, iweta ya nwawa ogiri wu ya ịkọta ya ịkọta ya racha. M were maka ụtọ ya mma arachacha ha niile ka m rachacha ya. Lee ya, ozi nkewa. Ịgba mbọ hụ na ị rachara nke a ihe dịka ịbụọ. Iweta onions. Nke a bụ onions. Onions anaghị egbu mmadụ. Hapụ maka eze gị ọ na-esi isi. Ma ndị si ọ na-esi isi maka eze. Imechaa ya ga-ewere brọsh taa atụ. Nee ya, ọ naghị egbu mmadụ. Unu ahụ ya? Ọ naghị egbu mmadụ. Ọ maka anya. Ebe anyị hụrụ m ọsụkwa ya bụrụ naanị otu mkpụrụ ose ọjị dapụrụ n'ana ebe ikpe ahịhịa dụ. Mma achọta ya maka na anaghị m enwe anya mgbu. Ịtacha ya, ọ na-abịa asa anya ga-adị clean. Ị na-afụ karịa ka ndị ọzọ si afụ. Nke a bụ nke dịọla onwe ya iche. Ogiri na onions bụ ọgwụ nke dịara onwe ya iche. Ịhụ nke ahụ eme ya ma ọ bụrụ na ihe emeni nke ahụ. Mana ọ bụrụ na ihe ha emeni nke ogiri na onions, nke a bụ akpụ. Ịbacha ya, iweta akwụkwọ ogirisi. Iwere mma maka nsi unu blend we ọtụtụ ya asị na ọ ya emebiri ha blender. Nee ihe nidiri na ya. Ihe a bụ ihe nidiri na ya. Naanị ihe a bụ ihe nidiri na ya. Ịkpụchakọtacha ya, idowe ya, iweta nke a. Lee ya. Unu ahụrụ mmiri a na-acha white na ya? Mepie mmiri a na-acha white na akpụ a ka m gosi unu na ọ naghị emerụ mmadụ ahụ. Ọ ọgwụ anya ka ọ. Iti ya n'anya gị. Itinye ya n'anya. Itichaa ya n'anya gị, mmiri anụwa o nwere ike ịma na mmiri baa mmadụ na ya, o nwere na ọka na-adị. Iticha ha anaghị n'anya gị nka, itinye ya n'anya gị nka mmiri akpụ anụwa, ịrahụ ụra. Itete ihe ahụ ndị iche ụkwụ ihe ọ sọpụta gị n'anya. Ezigbo ọgwụ ka ọgwụ. Ihe a na-abụ ọ bụrụ na emeghe ihe emeni nke ogiri na onions anyị atakọ ya ọnụ. Nke a bụ ofu ọgwụ. Ọ bụrụ na ihe ha ekweghị omume emee nke akpụ akụzigoro m ụnụ gosichakwa unu ọ naghị egbu egbu. Mmaghị enye unu ihe ya emere unu ahụ kama nke ya azụ unu ndụ. Maka na aja ana m na-arụ ọrụ ya ha ekwe ka
nye ụmụ Igbo ibe m bụ ụmụ nwanne m ihe ya anyị ha bara ha uru, mana mma na-agwa ha nke ya bara ha uru. Asị m ka nkụzi a nkụziri ka unu mụtakwa ezigbo ihe na ya, kachi onye ọwụna mere ihe ebumnobi ya. Ogologo ndụ na-arụ ike, ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ mmiri, ndụ azụ, mmiri atana ma azụ anwụna, ndụ nwata, ndụ okenye. Ọ ga-atọ m ụtọ na o nwere onye ga-anwalike na ihe a m kwuru. Emechaa, o nwebugo ndị nkụzikworo ya bifo, ha traịkwanụrụ ya. Most of them na-akpọ m na fon si m eze nwaanyị na ihe a rụrụ ha ọrụ, na ọ rụrụ ha ọrụ. Ndị ahụ unu chọkwu na ajụọ na my Facebook page, ha nọchaghị, ha na-ekenekwa. Ọ ka o wee dịrị unu na mma. Ndị iro na mgbe ochie, ndị mgbe gboo anaghị ekpu ugogbe anya. Ndị ọ na-afụ mfụ ụmụ nwanne m ka ha na-ekpu ugogbe anya, ọ na-ewute m maka na ọ ya ka ọwụ. Ka emesịanụ, udo dịrị unu ime Igbo. Ndewonu.